meyeni mgbarika na mama ndị ọbụla ya egwu anyị ehu ogo ịgba anyị na-egbu iwe nwa anyị na-egburi ya bulebule ole nwa anya na-atọ ọsị anyị ụtọ isi nke nwa maka gwuo obodo anyị egwu ka m na-eti ịgba anyị na-egbu iwe nwa anyị na-egburi ya bulebule ole nwa na-atọrọ m ụlọ ọnwụ mgba ntịrị egwu unu si ti egwu mgbarika na mama ndị ọbụla ya egwu ka m na-eti anyị na-aka ekele mmadụ anyị kelee ndị bịa anyị kalị hụ nwunye ya anyị na-ala nne anya anyị na-ene nne anya efe tiri egwu efe dọrọ egwu ọna ya bụ egwu idom idogilidom idom idogilidom ndị were ya egwu anyị hụ ogo ọnwa na igesi na oji nwa igwe ngesi ji akọlụ na akụlụta ọnịkọji butezi ọme ndị ọbụla anyị anakedo ji na anwụ ji nwụrụ ka na-agwa ọnụ ma ngesi bụ ji akọlụ na akụlụta ebe na-ekosi butezi ọme ngesi bute wulu ọme na-elu kolụta ugwu ewuo nwa igwe ka m na-agwa gị ngesi ndị ọbụla anyị ọnwa na nwa igwe bụ igwe ben ọnyaaka na-abụ nna ngesi nwa igwe anyị ma agba mbọ ebe anyị ka ekpogote nwoke unu zite egwu mgbarika na agbagba ndị obodo anyị ọgwa ndị dada obodo bụ ọnwa erika dana ji n'aka ọkọlọbịa alụsị ndị anamụ beliezie gbanyụ kama ndị ụka nagala ya alụsị ndị anamụ na nkịtị dani natala alụsị ndị anamụ beliezie gbanyụ dada obodo nwa abalị ndozi ewepụ dada obodo ọnwa ma ndị ụka ebula alụsị anyị obodo mmadụ a na-eweta ezi ụlụsite egwu ndị obodo ya egwu ka m na-eti odogo mmanya hụrụ mana ndị mmụọ ya etesie n'igwe maka na odi lọbalị lụlụ paradas na obere ha ezie n'igwe adịghị ọwa nso mgbarika na agbagba ndị obodo ya egwu ka m na-eti anyị nwere Simeon nwa ga-ebu nnekwe ugbo ndụ nwa ga-ebu nnekwe iyi anwụ anwụ Simeon nwa ga-ebu nnekwe onye anyị na-eme ọgbọ orimili nwa ga-ebu nnekwe iyi anwụ anwụ ebe ọba dị ode n'Igbo ode n'olu nwa ga-ebu nnekwe anyị ga-ewute Simeon obodo ebe onye nọ ọ na-aṅụli ọzọ mgbe n'ụnwụ ka na-akpụ ya unu si tie egwu ndị obodo ya ọ gwara nwa ga-ebu nnekwe ebe ọba n'Igbo odo n'olu ike lụlụ nọ na mmiri lụọ n'ọrama lụọ na nzam lụhuo na mmụ eze lụọ n'olu ọnịko ya emeziwu oge ọlụlụ okpenye ki onye lụlụ nọ n'ime asabanye hụ ndị mmadụ ugbo ndị nwa ga-ebu nnekwe ana ka nwụsị n'ọnụ n'ebe echugbu anamụ Simeon ana eme nwa nwụlie ọkọlọbịa a na-agba gị ahụ onye wuru ka enweta na London na-abụ agaghị bụrụ adịda ntego obodo anyị agaghị na-eti egwu ike mmụ eze agwụ ndị obodo anyị enwewere ka anyị ji je mmụ eze agwụ ibe anyị ji je mmụ eze agwụ bụ na chọmela okotoko ka nwunye mụlia nwa nwaanyị obodo anyị anyị bụ eje ibe chụma bụ ekiliketa nwe anya ọ bụ na nwa chụma amaka anyị gbara nwa chụma ma mma ada anyị ma ngaghị nwe na-eche ụma na omume anya maka okwu iwe ebi ndị obodo anyị egbe etitiri Chude gaba okwete mewu ịgaba ọgba mewu na mmụ eze ndụ agwara m Chude gaba okpulu olu mewu nọ obodo Chude gaba ọba kpụta ewu mgbe atụrụ nne m unu si ti egwu mgbarika na agbagba ndị obodo anyị elu ndị azụtọ ka anyị debe ndị azụtọ ka anyị lele ndị azụtọ ka anyị lele ndị azụtọ ndị obodo anyị nkụ ndị azụtọ ọkọlọbịa ndị azụtọ anyị ga-elibe ndị ebe bụ kele azụghị ma ọdịgo agbana ọgwụ eziokwu ma agbara asụsụ mwana mutu anyị na-ekele unu daalụnụ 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 ọ nwayọ nwayọ onye ka ibi ya
ha kele gun dalun dalun ada makwat mbudu ego hukala ikadelo ihe ejime nisan mawuna ọkọlọbi àti gọdọrì mi ká mọ ọlùkà nínú àgbàgbé ejime nisan délé Lagos kútẹ́gì ìwé o àgbà kẹ́ẹ̀tì ọzọ ndị obodo ya anya ka ndị n'ime obodo mwu fide ọkọlọbi onye ndị abịtọ fide so na ndị abịtọ mgbe ike na-agba ndị obodo ya